Asịkwala mmadụ agwa aṅụ, regret na-egbukwa egbu. Ọ bụrụ na ị nọ ngala ekege m ntị n'olu, achọrọ m ime ka ị mara na machine niile na-eji ele ọrịa na the whole laboratory systems ha nọkwa in order ka enwee fọt arụzie ya. Machine nọ n'ọrụ idictate ọrịa wa ọrịa kewu nke, mana ihe na-anụghị ugbu a na-ewu mkpụrụ ọgwụ anụzi. Ị na-agba egwu etere mkpo house, na-agba ebupụta ebukpo, eburu gbago eburu gbada, kpachapụkwa anya ṅụ, zee onwe ṅụ ndụ. Ọrịa akarịala, ọrịa ntamtanọ, ọrịa mmenwu nọ, ọrịa mịṅọmịṅọ nọ, ọrịa gbachi nọ, ọrịa dị too much now. Ihe na-adịghị ewu mkpụrụọgwụ ihe na ugbo na-ewu chọk, ihe na ugbo na-ewu mmiri agbara na bọtụ na sirinji wu original sirinji eji apịa ya wu mmiri. Enwere ọrịa ị ga-ebute, ị ga-agbagide ọgwụ eziokwu epu enwe nọ, ị ga-aṅụgide mkpụrụ ọgwụ ṅụtara onwe gị ihe ọzọ isi apụta. Agwanụ the number of people gbarịga ugbu a na-achọ ebe ha ga-agwọ ọrịa a na-esite n'ukwu ebuga n'ukwu, ọrịa a na-esute n'ukwu ka a na-esi n'ukwu eburuga n'ukwu, ọrịa na-amịarị amịarị na-arịarị si n'ukwu aga, si na ihe mịṅọ aga. Ọ dị too much. Ụlọ ọgwụ juru n'ọnụ, ndị famasi nsogbu. Otu a ka people na-ehie iti isha na-asa nwere antibiotics. Adịkwa ha ọgwụ nọ adịghị ọgwụ nọ. Ọ na-ahụ nanụ the number of drugs, fake drugs, both expired drugs abọstụrụ n'Ọnịcha, bọstụ na Abia steeti. Ugbu a na a ga-ajụ sị ọgwụ ndị ọkwanụ na egide ndị mege ihe dị otu a. Ajụjụ ọzọ ewe wụrụ ọwụ how long ka ha na-emere na ya. Ndị ke na-atọ ezigbote ọgwụ tụlata ọgwụ ego akpaga ahụ eji ekilie ya bifo a na-ekilie ya ụfọdụ eme na expire. Ekilie ebubata ọ ya butere ịkwarị date n'ihi na ọ ego ka eji zụ ha ọgwụ ndị ahụ. Kọntra agha asala, enweghị onye ma ebe ọ gaga igbo n'ebe o tiji isi. Ihe a na-eme n'ugbo ka erijigodo ka ịgba afọ. Ezigbo nri sef anọ, ezigbo nri anọ elo. Ọ wụrụ kọntra ememara ihe emema, onye ahụ nwere experience ịrụgharị ọgwụ kụgharị ọgwụ. Ihe gọọmenti nidiri wụ ịsponsọ ha, kwado ha, ha ebido arụnwa ezigbo ọgwụ, nye ha resources ha nidiri arụnwa ezigbo ọgwụ. Mana ọ dịghị otu a, ha na-emegide ha wukpo ha n'ụlọ mkpọrọ ha nọrọ ebe a lavish, talent a nọrọ ebe ha nwụchi. Ụfọdụ egide ya destroy ya ihe niile. Mana ihe m sị m agwanụ ndị a na-arụ ọgwụ a ka a karịrị otu, ikekwe ya wụrụ nwaanyị ndị ka ere ime gaga ụlọ ọgwụ, ikekwe ya wụrụ nwa ọrịa malaria na ọrịa ndị ka ọzọ, mana ya wụrụ ọrịa ebutere na site na mmekọrịta nwoke na nwaanyị. Ọrịa nidiri strong antibiotics. Nwanne m nwoke nwanne m nwaanyị ọgwụ anọzi. Mgbe ị ga-agbagide isi itirikịtara ike agwụla ṅụ ọrịa ke na ala ọ gị na-enwe ke ebukuru injection ebe 50 gị ga ebe ahụ gbuo ihe megatakwa gị na-agbagharị. Finally somebody asịnụ gị were mgbọrọgwụ chụwa ya, gị tinwe baba na-egbu mgbọrọgwụ na-egbu ododoro. Echefukwala na ọ liver ṅụ na-eprocess ihe a baba na gị igbu. Ọgwụ Igbo ahụ wụ liver ga-eprocess ya. Liver ahụ gaghị ezigbo reprocess ya. Nri a na-eri n'ọnụ, ivu nri ọnụ, ndị na-akọ ụgbọ farmers, otu afọ dịrị ha anya, ọ na-awụ ha ka fertilizer. Mgbe niile ewega nri n'ubi, mgbe niile ewega nri n'ubi, ọwụghị otu Chineke siri dị ya. Ọwụ eti nri n'ubi, afọ gbahete ewe ihe etiri n'ubi. Mana ugbu a na-ewega nri n'ubi every 2 months, akụga ahịhịa ewega nri n'ubi, egwugeji egwuga akpọ. Nye niile ewu ihe a na-eri, even fruits every 2 months, 3 months, ewega mkpụrụ, ewega ihe n'ubi, ewega mkpụrụ. Ọ gịnị ka mkpụrụ ndị a ji na-apụta every 2 months, every 3 months? Ọ fertilizer. Ọwụ na fertilizer ewere kocha, o nwere effect anyị na-awa iju n'afọ. Before gị hụ fruit na natural fruit dị oke ọ rara ahụ, ihe a niile hụ na-agba na-abụ chachacha ọkwa fertilizer. Obi gwahụ nga ahụ ụmụ nwaanyị na-ere akpụ eburukwala ka ha bịa, ndị na-ere ihe olulo. Akpa na-aba only 4 days kpọị ya ere ya suo ya. Ndị omi na-ere aja sị 4 days na ọ dịrị ha fa. Ha ebutezie cassava, ha ewere ma hypo baa ya, ha ewere detergent baa ya, ha ewere chemical baa ya. Enweghị ha na-emegefo ka gịnị ka agbala ha that 4 days. From pharmacy si na otu afọ dịrị ha anya ewere fertilizer na-akụpụta ewe ihe n'ubi every 2 months. Na ewepụtakwa ihe anọ eji fertilizer kụpụta.
ndị ke na-ere 4 days eji aba akpọ na ọ dịrị ha fa liver ka ebutegere to process liver nga process ga the ezigbo food before ihuru ezigbo nri na this country ọrara ihe niile fertilizer ka erigekwe n'ọnụ ebute process ndị kesa ha kan food ebupute hekwe preservatives ihe a niile wu your liver process gị palie ha mgbọrọgwụ herbs mgbọrọgwụ na-adịghị tested and proven ya sị na mgbọrọgwụ na ọ mara ya conjure shake bige ngosi gị wee ya kai wee ya ke gị shake ya gbara otu n'ụkọtụ gbara ọkwa liver gị ka ibu gị na-eme ka ị chụọ ọrịa ibutere in just 5 minutes. Hello, kpachapụ anya. Teknọlọji injin na-achọpụta ọrịa juru eju labụ ka ị banyere anọdụ ya ha test ha nye garanti na ihe ọhịa ibu ha gwa number of bacteria so na ha akpagharịkarị ha gwa virus nọ na ha akpagharịkarị ha gwa nke ibu gwa nke mana ihe na-anọghọwo mkpụrụ ọgwụ machine gwacha nga gị bịawa na pharmacy ebe a ka ọ ga-edenye anya na bolinga uhe ebe obibi gị onye na-epepe mpiompiompiokoto mpio gị bute gị bi nwunye ṅọrọ nanụ mma nwaanyị gị bute gị bi dị ṅọrọ nanụ mma onye ga-alụ ụmụaka ewerezi ego eji eri na ego na-anụ anaghị awega ndị pharmacy n'aka anaghị ekpe gị ndị dọkịta n'aka awegide ọrịa esi oke mgbe ochikadịrike ya mụọ n'ihi na infection na mmamụ untreated infection na advance all time na etrit ihe wepụ ya from your system otu aka ọ ga na-eme advance until ya eruo a na-asọ gịnị ihe ka biko pioro na-ere ịwụrụ nna ị nwere ụmụaka dị ndụ zụrụ ụmụ okpu nna bụ enyi na-agbawa okpu nna bụ enyi ọgbawa tum gị were aka hiogbo na njin ṅụhie ọgbawala elo nne ya gbawa gị vụrụ gbada afọ sụwa na agbaja ụsụ ọmakpole ọrịala ụmụ nwaanyị were receivers ụmụ nwoke donors onye kiri ya lawa onye aka gbajiri ya lawa hello onye ọbụla kpachapụ anya ya enweghị ọgwụ nọ na Naịjirịa enwe mkpụrụ ọgwụ nọ na Naịjirịa onye na-amaghị medical history ya ụmụ agbọghọ ugbu a bi na supplements a na-aṅụ ka na-asọ skin bọgọbọgọ gị chedo otu ahụ tege na ọ weta ime ahụ ya tege na nwa ka na ọ dị fresh ụmụ agbọghọ bi na supplement ịhụ skin ha na-abọ chachacha nwa ke na ọ dị fresh nwa ke na ọ wụ oyoyo nwa ke na oke gị hụ nwoke because of all the quiet ọ na-ekwu okwu gị si na ọwụhụ mmadụ nwaanyị a dị guy na ọ dị quiet hello you are deceiving yourself gị sute ihe ahụ ị na-etogota ya ị ga-apụta gbagharịa from pharmacy to pharmacy chemist to chemist doctor ga-ele mgbe niile edegara na ọgwụ otu a na-ede ọgwụ ka a na-edepụ ego from your account ego ị ga-eji mee ihe bụrụ gị were na-agbagharị ọgwụ iji agwọ ọrịa na-enweghị onye ọ gaghị n'ikuku enweghị accident dị mkpa ibe nọka aka ọṅụ ihe ọjọọ kụtara na ekwukwe ahụ ọkọla akpụkpọ ngere n'ime ọkọtara ihe echeta ebewe enweghị ihe dị ụta moto aja amụṅụ meshin aja amụṅụ gị kpata ego werekwa ego nye nwaanyị nye ya ego leta mee ya kọlụ kpe mekwe ya dị comfortable gbasazie ya ụkwụ n'elu bed buruzie ihe ị ga na-agbari from pharmacy to pharmacy na ị ga na mmatakwara ụfọdụ sef a ga-echeta nwunye ka ebiri ha bikos atara nwa ugo atara nwa egbe enwe onye ka eme onye ka ebiri ihe akpa aṅụchi ya iwe ekwetụkwụ enwekwaghị ọgwụ ụnụ ugbe na ọgwụ anụzi ọgwụ anụ na Naịjirịa ndị na-achị ọnụ dịkwa wee na ọgwụ anụ isi ọwụwa ha amaghị plan ga-aga treat onwe ha n'ala bekee lowe gị pụtasị na ọwụ na ihe ọtọrọ ọ karịrị na ụmụ agbọbịa mara mma na ha hegerikarị ka ma ụmụ achị ma ndị ka etoro eto leo dịka ọwụ asị ehiburu akụ ya lakwuru onye nwe ya agbabụrụ ndụ echefu ọnwụ ihe anyị na-ekwu ngalugbo you will not understand enwere ihe kpatara m ji na-ekwu ihe a ụmụnne m anụchiena m ntị ahụ na m ihe akwụ ụfọdụ ụmụ nwaanyị na-ebe mgbe niile na-ebe onye bịa si di ebile ya ọrịa a na-eye n'odela na-eye n'igbo a na-eye ebe niile aga mgbe ụfọdụ ego akpaga ha ga-eji aga aṅụ chọkụ nwa na mmiri nwa na bọtụlụ asa gbagara iche ekicha anya gị mara uru ọ ga-abara nwaanyị bịa na-ebe akwa ka ụmụaka nwaanyị nọ na di nwaanyị kwesịrị ya lụọ di ya dị well protected in every area ugbu a na ụfọdụ ụmụ nwaanyị nọ na di ya dịzi ka ha nọ na danger ụmụ nwoke na-agbagharị a na-agbagharị from ikpute ikpu arịgo arịto egburugbatu gbugiri ebe niile a na-esuruje a na-agụrụje a na-amịje emecha ihe amechala mekalatata gị lọtakwa gị nwekwa mandị wee nwe ihe metara gị wụla gakwa nwunye ngana mgbe ị na-amị ya chi hụ n'ọkọta ụmụaka na-asị na daddy good morning mommy good morning gị kpacha anya na-endanger your life knowing fully well na gị if you fall you are not falling alone nwunye ngana dị to follow suit ya wụrụ nwaanyị kekwe dị dị quiet ikekwe ebe ọ dịwa ọ naghị etiri anya onwe time ịbịa chụgburu iwe gị filie na opportunity gị buru ikpe bupụta ya aja gị gụta ihe ahụ ịtụge rụta ihe ahụ ịtụge ọ ga-edo anya na Naịjirịa ugbu a awụ Naịjirịa mgbe ahụ ego eji ọgwụ anụ ihe nọ na chọk and ego eji anụ ya wụ chọk ọwụghị obere
kpachapụ anya ṅụ ịlụ nwaanyị nụrụ n'ụlọ ṅụ lakpụrụ n'ụlọ ṅụ enweghị nwunye m na-eme ọ na-emete unu abụọ tikwa isi ọnụ work on her gwa ya ma ya mbembe fix it dozie ke ṅụ gị ewuru nwaanyị fix your marriage ana na-agbakọ mgbe niile every time anya na-elege anya n'ihu jikọọ aka ọnụ marriage awụghị ofu onye ọwụ ibu ofu onye na-ebu ọwụ ibu ede nwere mmadụ abụọ and a ga-adị abụọ na-ebu ya before ya dị mfe mana gị pụta gị si you will live your life, you have your life to live and so fucking what mgbe ị mekechara ịsha ọ dara mgbe nji taa ṅụchi gị lelee anya elu mkpara anya ṅaga zanzan gị ekodocha gị ekoda wan gị gaa ha na public ya taa ha ṅụchi gị die ya si chọghị iko ego nwe n'ihu ya mgbe a na-eme gị jụọ somebody please where is the restroom ejinụ gị ga ebe aha na tọtụrụ ogirishi na gbawa igbiri gbari okpu ya gị taa ya ịdọtị anya gị taa gị dọtị ya befe mara oke onye na-amachaghị otu ọ siri bịa ejie ṅụ gbagwe ghagbi gị bi ya edoghị anya na ịrụtala gị gaa lab epin point ihe ọwụ sọnglekwa ihe ọwụ gị kwụkwọ ụgwọ pụrụzie rizọt nta asambodo pụtazie gbari from pharmacy to pharmacy a ga-enye ṅụ chọk nye ṅụ dosage gwa otu isi aṅụ ya gị ṅụcha ya ị ga-acha ha ihe jinụ n'ihi gịnị Naijiria gwara agwa ọgwụ anụzighị ya enweghị ọgwụ nọ na Naijiria ihe na Naijiria fake ha nwa akakwana ha nwa ji aka ha na-ediscover ya wụ fake na-ediscover that na ndị arụghị ọgwụ a ha nwere the skills ịrụ ya wụ ọgwụ ihe ha na-enweghị wụ resources Naijiria tikwu onwe ụkwụ ọsọ chọk nwa na-enye ha ụkwụ bịa arụ nwaanyị ana nwakwado ezigbo ọgwụ ndị ke na-atalata ọgwụ talata ọgwụ ha ọgwụ na warehouse na-ekili abịa ego akpụga aha 1 naira tiga ọgwụ ọwụ gị rụrụ ego ha ji ebubata ọgwụ na kọntrị ụfọdụ ego eji ekili ya ụfọdụ gbariga ahụ dị ego mgbe a na-enwetala dị ego 6 months ọgwụ nwere expiring date ịnapụrụ 6 months ị ga-ama ihe ọ ga-awụ ya ebubatazie ya si nọ ya gaghị elu ụzụcha kpamkpam ya ga-azụrụ mechin na-akụgharị expiring date bido kụgharị wee all corruption lead to another corruption onye ọbụla mee ihe o kwesịrị ime agaghị enwe any need to complain gọọmenti were ego wege na health sector chọọ ndị a na-arụ ọgwụ a ọnụọrụ ha gwụso awụpụta ha kretiere ha factories wukpo ha ebe ahụ nye ha resources ha chọrọ ụmụnne m ndị ụlọ anyị ga-arụcha ọgwụ rụọ ọgwụ eji agwa leukemia ị gaghị enwe ihe ga-ebuga na abroad a ga-enwe ihe niile nyafu ma onye ọbụla mee ihe o kwesịrị ime a ga-arụcha rụọ even as long as onye ahụ kugu ume a ga-aghụ ya ndụ na this country ruo ya to the core ka support federal ka support gọọmenti na-enye ndị na-arụ ọgwụ ka e their own involvement ọ ghọtara ha agaala bekee gaga ṅụ ọgwụ paracetamol Naijiria nọ ha ṅụ eme ha nwe plan gaga ebe agaga so gịrị onwe gị wule ma nka na-efili na ị nọ na Naijiria pharmacy n'ebe niile chemist n'ebe niile ọ mgbe i butere ka ị ga-aghọta ihe m na-ekwu ndị bụ ebule gị m ugbu a mana ha ṅụkọtala ha agbakọtala isi apụta a consider wale ịga try ya root mana before gị ga that side ka ahụ worst or liver nga process ya gịnị ka iri gị how healthy, how strong is your liver to process those untested, na-adịghị tested and proven? Na-enweghị eme a ga-agbara kaadị NAFDAC ha dị befe ma what your dues, you are good to go. Kpachapụ anya nọrọ n'ụlọ gị lụọ nwaanyị shagide nwunye gị lụọ dị nọgidere dị nke iji ka wawa otu bịa eburu onye ọzọ ozu onye ọzọ agbabụrụ ndụ echefuo ọnwụ ọ nga ọha nọ m n'ọnụ Chineke duwere m ọnụ amen.